ebube. Akụ ebube mere gịnị? Akụ ebube mere gịnị? Kedu ihe mere mmadụ ji akpọrọ mmadụ? Kedu ihe mere mmadụ ji akpọrọ mmadụ? Ọbụmụ bụ mbụ na-enweghị ibu. Ọbụmụ bụ mbụ na-enweghị ibe. Tiwes n'onwe ka ode. Anya ka ode ka ode. Ogbenye dịbụ mmadụ. Ayo. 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 Unu fụlụ ezigbo mmadụ. Ayo. Aka ji ọfọ. Ayo. Eze mmụọ. Ayo. Onye na-afọ ife ga-emechi. Ayo. Irisi Igbo. Ayo. Ogilisi Igbo na Anambra. Ayo. Ogilisi Igbo na Ikiri. Ogilisi Igbo onye ọgadịlị mmanwụ. Akụ ebube akụ ebube. Akụ ebube akụ ebube. Akụ ebube mere gịnị? Akụ ebube mere gịnị? Kedu ihe mere mmadụ ji akpọrọ mmadụ? Kedu ihe mere mmadụ ji akpọrọ mmadụ? Ọbụmụ mbụ na-enweghị ibu. Ọbụmụ mbụ na-enweghị ibe. Anya ka onye ka onye. Anya ka onye ka onye. Ogbenye dịbụ mmadụ. Ayo. Shalimo. Ayo. Shalimo exchange. Ayo. Member peaceful mind. Ayo. Charles BTC. Ayo. Ayo. Ijele no sumeni. Ayo. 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 Everybody go to one now. All of us are not going to get you do everything. Look at that. Somebody. Exchange. Yes, you want Mado. Ijele no sumeni. Ijele no sumeni. Ijele no sumeni. Ijele no sumeni. What the problems of that? Ijele no sumeni. Tell me what exchange. Here, Kulu Kanebeli. Ezigbo mmadụ ga-alụ ijele ejele bụ ije echelu Shalimo exchange Shalimo exchange ọgwụ ebe ọ dịka ọdụmọ na olugbo mkpesa na-atọ ọyịmba bekee idu wee meride we saw you there, baby. Long time no see your brother.
for can never back up.